nke a bụ catapult David ji wee gbawa Goliath. Ọ ya bụ ihe a. Na-anya kedu ebe ebupụtara ya? Be Igbo Aịzaya, Igbo Richard na Igbo Jona. Ọ be mmadụ taa ka ebupụtara ihe a na-akpọ bronze pot na ụmụnne ya. Jụ ese be dị madibịa. Ịghọta? Yes. So, ejezi ịjụ ese, madibịa ga-asị ka eme gịnị? Ka agba afa. This is the afa. Because mgbe ochie ahụ na-agwa gị. Hello guys, so today I brought you guys again to Igbo Ukwu Museum. This is among the foremost museums we have in Igbo land. It is a very significant place for Igbo heritage, Igbo history. So I brought you guys again to see how this museum looks in the year 2025. There has been a lot of changes, although the government is still not taking proper care of this place. But then, so many things have changed, and I brought you guys to show you more about the museum and even the artifacts that in the previous videos we did not show you guys. We are going to show everything in this video, and everything will be explained in details. So stay tuned and don't go anywhere. Subscribe, share, like. Let's go on this one. Nọ na Igbo Ukwu Museum. You know, ihe anyị na-akpọ ebe a bụ Igbo Ukwu Museum, mana o nwere reason why eji akpọkwa Igbo Ukwu Museum. Because na ofu nwa afọ Igbo Ukwu a bụ onye lụsịrị museum na wee nye ndị Igbo Ukwu. Igbo Ukwu wezi enye n'aka ndị gọọmenti. So ịkpọkwa ya Anambra steeti gọọmenti ị nwere ya. So ebe anyị nọ kịta bụ exhibition hall ka anyị na-akpọ ya. Inekwa anya ofu many things dị ebe a. Ife ndị nna nna anyị ha ji wee bi ndụ mgbe gịnị mgbe ochie. Ụfọdụ ka na-eme exist, ụfọdụ adịghị emezi. Anyị ga-ebido na ihe anyị na-akpọ nzu white chalk. Dịka omenala Igbo si wee dị mgbe ochie ma kịta. Nzu a bụ ife eji anabata onye ọbịa in olden days and this time around. Then ọ ga-asị ọ bụrụ na unu dị mmadụ ise ma ọ wee nọ ma ọ wee bụ wee bịa, a ga-atụpụrụ ụgwọ nzu n'ala. Ị ga-ewere nzu si na eke na onye na-afọ gajuru onye ahụ na mma ịkachie ya. Nke a bụ ọkwa nzu. Then nke a bụ ọjị Igbo. Ihe eji eme eji anabatakwa onye ọbịa. Even olden days and this time around. So ihe a bụ ọjị. Ọ ndị be anyị bụ ife mmenu. Enwere ọjị Hausa nwee nke ndị Igbo, nke a bụ nke ndị Igbo. So mmemme ọbụla a ga-eme, a ga-awarịrị gịnị ọjị. Ji igosi na ihe anyị na-eme bụ gịnị omenala Igbo. Yes. So ọjị anụ nwee nwaanyị kịta ị ga-afụ oke fụ nwunye. Ọ bụrụ na ịfụ nke oke ga-eme etu a, nke nwaanyị na-eme etu a. Okay. So nke a bụ gịnị ọkwa ọjị. Yes. So nke inyego egosigo m ọjị kịta ya. Ihe kwuru na I'm welcome to Igbo Ukwu Museum. Yes. Anyị anabatago gị ọfụma. Okay. Daalụ. Okay, no. Then dịka m na-akọwalụ gị na in olden days anyị na-ekwu okwu mgbe ochie ahụ anyị na-akọ maka ya. Ịma na mgbe ochie onwe ihe dịka ụka adụrọ. Ọ omenala ka a na-eme gịnị ka a na-eme. Dịka m na-akọwalụ gị in olden days dịka ị na-asị nwa dibịa, ihe a bụ nwa dibịa, native doctor. Ihe m na-akọwalụ gị maka afa. Because o nwere ife ga-abụ ome n'obodo. Asị ka eje magwa dibịa mgbaasị. No,
From Basbico. Cajuese. Kaja Juese, Betty Madibia. Peota. Yes. So, it just see Juese. What did they ask him again? Kawafa. This is the Alpha. Because about you and now, what? O nwere ike onwe ihe na-eme na ezinụlọ. Aida na amụtara nwaanyị ọ mụtara nwa. Ma ọ bụ na ọ mụtara nwa ọ na-eme ọ mụta ome gịnị? Ọnwụ. Asị ka ejebe bụ onye Benedict doctor, be nwa dibịa. Ka eje jụ ese. Elu ebe ahụ agba afa. Yes. Ka o wee mara ife na-eme gịnị? Na-eme. Mana kịta ụfọdụ kwenyeziri na Chineke. N'ụka. Yes. Mana anyị nọ na afọ a na-agba na-enwegasịrị ụdị afọ dịgasị iche iche. Enwegasị ya akụmanwụrụ anyị. Afọ mma kịta bụ nke anyị nwere ebe a. Ka afọ nke a. Nke a dịka esi kọwa afa ka ọ bụ. Maka ihe mfụrụ ebe ahụ, ihe mfụrụ na ihe ime ihe akịta bụ. Ihe dịka ife ugiri. Afọ ugiri. Anọ m na-enwere afọ ugiri nwa afọ okwe. Ya ka m na-achịkọrọ bụ na nke a bụ ife dịka notice na nke a bụ gịnị? Ugiri. Afọ ugiri. Na nke anụnwa ihe a bụ ihe na-adị na mmiri nya shell dịka either no njide mmiri or something like that. Oh ya bụ afọ anyị nwere gịnị? Ebe a. Okay. Then nke a bụ Atam bell, siren ndị mgbe ochie. Okay. Dịka esi wee kọwa na mgbe ochie siren a na-egbu kịta. Yeah. Ihe a na-akpọ nke ha bụ gịnị? Atam bell. Siren ndị mgbe ochie. Mana anyị bịazie kịta anyị enwezie n'ime ọnụ gịnị? 1. Nke a bụ okokoro ndụ. Nwa dibịa ji ọnụ ya gba afọ na-eme gịnị? Ọ na-akụtụ ya. Ma ọkụkọ ha na-akụ ka ife onye ọpụtakwa. Ọ na-akpọkụ ndị ichie. Okay. Na ndị marụgonu. Ndị mmụọ ya na ya na-eme gịnị? Na-agba afa. Okay. Then nke a bụ gịnị? Ọfọ ka akpọrọ ya. Osisi dị ihe a. And the osisi na-amị ọfọ is a wonderful tree. Ị na-enye anya ịfụ na ọ bụrụ mma ka eji egbu ya. Ọ na-abụ oge ruo oge o eji wee dapụ ome gịnị? Ọ dapụ. Mgbe o ji pụtapụsị ya. Ke ndị na-ejikwa n'ọfa asị na old papa na ezinụlọ. Dị na ọ bụzie na-achọ old papa achọ afọrọzie onye ga-eji ewu first son in the family. Ya diọkpara na egini na ezinụlọ bụ ife ga-eji ọkpara. And onye na-eji ofe bụ onye aka ya dị ọcha. Onye adịghị eme ife ọjọọ, onye adịghị ebitọsị aka bụ onye na-eji ofe. Because ị na-anya ifu mgbe dị na mmadụ ga na-ekwu okwu isi a na ijikwere gịnị? Ọfọ. Ọ ya dị ife a. Then nke a bụ gịnị? Otufe ka akpọrọ ya. Otufe kasi from Enugu State wee bịa. Ife fakpọrọ ya bụ otufe. Ife nke anyị a na-alụ ka gaa na-eme gịnị? Na-alụ. Nke a bụ faro mpi atụ na mpi ele na mpi efi. Ha ji na-aṅụ mmanya mgbe gịnị? Mgbe ochie. Nke a bụ mpi efi. Ha ji aṅụ mmanya. Because mgbe ahụ o nweghị ihe dị ka kọp tọmbla drọ. Ọ ya ka ya papa anyị ha wee jebe ije ekete mmanya ebe a na-akpọrọ nwaanyị, ebe a na-agba nkwụ nwaanyị. Ha ejidi ewe na-eme gịnị? Na-eje. Ha ruo ebe ahụ agbanyere ha nkwụ ọcha. Nkwụ enu ha na-eme gịnị? Ha ṅụọ ya. Nke a bụ ọkwa anụ. Kedu ife eji eme? Eji agwọcha isi efi, isi ewu etinyere ya papa ebe ahụ. Because there is nothing like plate efela adụrụ. Then nke a bụ ọkwa aja dịka m kọwara gị na nwa dibịa ahụ. Dịka ọ ga-akọwasịrị ife agwacha ha ihe ha ga-eme. Ọ ga-asị ha na ha ga-eje eme gịnị? Chụọ aja. This is ọkwa aja. Ọ ga-akwanyere ha ngwongwo a ha na-akwanyere. Ejedebe anyị n'ezi gbara gịnị? Ịtọ ma ọ bụ ịnọ. O dipendị na nke onye na-eme gịnị? Na-eme. Nke anyị na-eyuzuzi kịta bụ ụmụ bọwel. Ihe afịa bọwel white ma ọ bụ nkata. Ụmụ obere nkata. Ọ ifefa na-eyuzuzi kịta. Nke a bụ kola dish. Efele ọjị na design nke ya. Nke a bụ ikwe. This is well design. Ikwe ndị mgbe ochie na aka ọdụ ha ji asụ gịnị? Akpụ. Nke a bụ gịnị? Eku na ọkụ. Inekwa anya ifu nwa efele dị ya n'ime. Ọ ife ji eri nri mgbe gịnị? Ochie. Ekunye ofe a na-eri aka na-eyizukwa eketa. Nke a bụ nnukwu eku na nnukwu ọkụ. Ha ji agwọ ji na-agwọ ede na-agwọ abacha mgbe ochie.
ihe anyị ife dị ebe a seshọn a ihe anyị na-akpọ metal teknọlọji ife ndị be anyị ji aka anyị na-emepụta na-abụrụzi ndị ọcha na-emela anya ine anya ebe a efu njin eji apacha mmanụ asụsị akwụ na njin eburu eti n'ebe a ehunye ya ebe a ka a ga-eprosesi mmanụ eme gịnị ewee pụta denụ nke a bụ sọd nke a bụ katapọt David ji wee gbawugoro ya nke a bụ trap ọnya nke a bụ mkpọnanị nke a bụ ọnya na trap nke nnukwu na nke obere nke a bụ mkpọnanị ebe a na-amụ ya bụ ebe a na-eme gịnị akwa ozu eme mmemme beria denụ nke a bụ na ite ọna inekwa anya ifu na ọ bụrụ ndị ọcha alụrụ anyị nke a bụ ndị be anyị ji aka eme gịnị mepụsịa ebe a na-eme mmemme ka eji esi nri yes ile anya ebe efu ụmụ agbọghọ masịrị mma n'ebe a ihe a na-akpọ ya bụ nwaanyị jele afịa mbibi dịka esi kọwa na mgbe ochie ọ na-abụ nwaanyị toro oge ije dị akpọkpọ ya na one room na befa ebe ahụ ka ọ ga-anọ complete 3 months ọnwa ịtọ zuru ezu and onye na-ahịa azụ ahịa mbibi a dịka esi wee kọwa bụ nwaanyị bụ a virgin nwaanyị amụrụ nwoke bụ onye na-azụ ahịa mbibi a dịka a na-akọwa na igbu ukwu a na-akpọ ya afịa mbibi ije Ọka saịdị a na-akpọ ya Nsebe ije Imo steeti a na-akpọ ya Iru Mgbene mana be anyị dịka igbo ukwu a na-akpọ gịnị ahịa mbibi mgbe ọ ga-anọ na rum ahụ ọ ga na-enye ya ife ọbụla ọ chọrọ ọ ga-abụ mgbe ọ ga-apụta o nwee smooth body and balance gịnị body then ebe ahụ ọ nọ ịma na mgbe kịta azị a na-asị anụ nwaanyị asị ka eje n'ụlọ ka emee marriage course ọpịa that's why na ọ nọ n'ime n'ụlọ ahụ ihe a na-akpọ marriage course ya ọ na-etrenie otu ya na die ga na-esi eme otu ga na-esi emeso ụmụnne die otu ga na-esi emeso ụmụnne die ọ ihe ọ na-amụ na that room ọ nọ n'ime ọ nọ si 3 months ahụ ọ pụtazie ewelu ngwa mma anụ a na-akpọ women adornment ngwa mma ụmụ nwaanyị ji achọ mma mgbe gịnị mgbe ochie ine anya ebe efu jigida nke a bụ jigida nke a bụ aka nke oyi n'onu nke a bụ ọdụ aka nke a bụ ọla aka nke a bụ uri dịka ị na-ene anya na arụ nwa agbọghọ a ifo design n'anya nke ndị ọcha na-akpọ tattoo kịta mana nke a bụ nke ndị be anyị ihe anyị na-akpọ ya bụ gịnị uri ya ka o ji wee design onwe ya then nke a bụ ufie nke na-eme ka arụ ha dị smooth nke a bụ nke akwọrọ akwọ ka a kwadosiri ya ọ ga-eyi ihe a na-akpọ nja this is nja n'anya efi a anyị nwere nke nnukwu nwee nke obere after that ndị blacksmith ya ga-eburuzie oche ahịa mbibi megịnị sobezie ya ọ na-aga n'ike na ebube ọ na-agazi ebe ahụ ọ na-aga ndị mmadụ a na-enene ya ebe ahụ ọ nọ ka a ga-anọ wee megịnị wee fudiga anya nke a bụ ile anya ebe efu stone dị iche iche okwute nke a si tụrụ ọka igwe ka o si wee bịa ebe anụnwa dị stone ka ha si n'ọfọ ndị a ka ha si nweta machis ha ji akụkọ ya ọkụ achapụta dị ha were wee mee gịnị wee sie na machis adịrọ mgbe ahụ denụ n'efọ ndị a ka ha si enwetakwa mma ha pịachaa okwute ha were na-eme gịnị na-akọ ọtụ anụ na mma adịrọ mgbe ahụ so before ha enweta nke a na-akpọ gịnị art ọmalịcha ihe akpasịrị akpa ụfọdụ ọmụmụ akwụkwọ nọrọ ya butere anyị nke a na-akpọ nke a bụ safe this one now adịgo almost 180 years nke a bụ nkata nke a bụ ngịga ka efe eji etinye ose akwụnye n'anya ọkụ a na-achị ya ka ọ ghara imebiri ọṅacha anụ akpọchacha anụ n'ọkụ awụnye die ifefa ji eme ibi mma na aka na-eyuzie denụ nke a bụ gịnị obene a ji agbanye mmanya nkwụ ọcha nkwụ enu denụ nke a bụ gịnị flower vase ụmụ akwụkwọ rụrụ ya nke a bụ gịnị ife akpụrụ akpụ kedu ifefa ji wee kpụ ya ụmụ akwụkwọ kpụrụ ya pepa match ka ha ji wee kpụọ ya kpụọ pọpọ kpụọ kashu kpụọ ube oyibo denụ kpụọ mango nke a bụ ụmụ akwụkwọ denụ nke a dị n'ime ebe a bụ abọ ka a na-akpụ ya
abụọ ihe nọchiziri anya aba ụbalụ nke a bụ ọyọ eji akụ egwu then nke a bụ gịnị ihe ọfa ji anya ọgani mgbe gịnị mgbe ochie enwego modern one na nke a bụ nkata nke a bụ okpu ata nke a bụ okpu ndị igwe akụpe ndị igwe na-eji nke a then nke a na ọnọdụ because mgbe ochie a na-akọwa na enwe ihe dịka waterproof na agbasara ife asị ka ewere ihe megịnị kpuchie ya ọya nke a bụ dengon egbe ntụ egbe ndị mgbe gịnị mgbe ochie anyị enwego modern one na nke a bụ gịnị ogbugbu eke goddess alụnsị dịka fasi wee kọwa alụnsị a bụ alụnsị na-eche obodo mgbe ochie ọ bụrụ na mmadụ mee ife ọjọọ n'obodo daa iwu mee ife adịrọ mma akpọrọ ya jebe n'alụnsị a ajụcha ya ọsị na omere akpọrọ ya jebe n'alụnsị a ọ ga-agụga alụnsị eme gịnị egbuo ya nke a bụ agbara be ntị agbara nwaanyị dịka ha si wee kọwa na agbara aba agbara na-enye nwa mgbe gịnị mgbe ochie ọ bụrụ na anụ nwaanyị ọ mụtara nwa ha ejebe n'alụnsị a dịka nkwenye ha si wee dị ọ na-eme gịnị ọ na-enyefa mana kịta anyị enweghị onye Chineke then nke a bụ gịnị ikenga ise na achievement dịka a na-akọwa mgbe ochie ha dị agụ akwụkwọ skuul atụrụ ha na-abụkarị a warrior ha na-enwekarị ọkpụkpụ ike ha na-eje agha ha na-anata n'udo mana kịta ikenga nke anyị bụ this time around bụ na anyị ga-agụ akwụkwọ anyị gụsịa akwụkwọ anyị enweta asambodo ahụ anyị ga-enweta ọ bụ na dọkịta ka mbụ ọ bụrụ gị ikenga nke m onye a na ebe a na-akụziri ndị mmadụ ife ọ bụrụgo ma ikenga mgbe ọbụla m nwụrụ ikenga nke m emego gịnị anwụgo nenu nke a bụ okpokoro isi ịnyịnya skull horse is okpokoro isi ịnyịnya ka ọ bụ dịka ha si wee kọwa na nke a si from Enugu steeti ọ bụrụ na ha gbuo ịnyịnya na befafa ha na-akpọ onwe ha ogbu ịnyịnya mana saịdị anyị anyị gbuo efi anyị na-akpọ gịnị ogbu efi nke a bụ ngwa egwu eji akụ egwu mgbe ochie ihe niile a ka na-eme exist except this one bụ akwara ka akpọrọ ya ihe nọchiziri anya nke a bụ gịnị jita ọ ya bụ ife nọchiri anya mana ọ dị small nke a bụ ịna-anya ebe efu ụzọ dị iche iche ihe a na-akpọ mgbo wooden doors ụzọ ndị mgbe ochie ihe a bụ ndị mgbe ochie ụzọ ha na-eti na be ha mgbe ochie ọkwa na alụm ọ bụrụ ọkwa na gate ego nke ị nwere ego one nke ị nwere ime gịnị igoro tinye mana kịta anyị enwego modern doors dịka iron doors ụmụ doors dị iche iche nke a bụ mpata ise loyal seat dịka esi wee kọwa na nwaanyị adịghị nọ n'oche a mgbe ochie nke a bụ designing table nke a bụ agbọghọ mmọnwụ nke a bụ ngwa ogirega ceremonial metal staff ọ ya kpọrọ ya then nke a bụ designing box nke a bụ miro ndị mgbe ochie nke a bụ okpokoro isi headmarks ị na-anya ebe anyị nwere headmarks isi mmọnwụ dị iche iche dịka a na-akọwa na mgbe ochie mmọnwụ bụ sekuriti anyị nwere because na mgbe ahụ enwere amị enwere soja mmọnwụ a bụ sekuriti anyị mmọnwụ ife na-eche nche ya ka na ndị otu ya ife niile ọ bụrụ na mmadụ daa iwu ma ọ bụ na onwere ana m gị na mmadụ na-azọ mmọnwụ jee welu ọnwụ tinye ha n'ebe ahụ you no go there again ije ha n'ebe ahụ emete gịnị emete ili mmọnwụ nke a bụ gịnị oji ndị na-eji nke a bụ ndị dibịa na nnukwu mmọnwụ section nọ na ihe anyị na-akpọ archaeological section because of this place anyị nọ ka eji wee lụọ this museum because of ife a na-akpọ bronze pot egwupụtara n'anya Igbo na-anya ya kedu ebe egwupụtara ya be Igbo Isaiah Igbo Richard na Igbo Jonah ọ be mmadụ taa ka egwupụtara ihe a na-akpọ bronze pot na ụmụnne ha hiri nne kedu ife fa na-eme wee gwupụta ya si na ha na-egwu well na befa well ka ha na-egwu from igwu well ha na-enotice na something dị na gịnị n'ime a na ifuru ya ifuru ka o si wee dị mgbe ha bupụtakwa na ha mara ihe ọ bụ
ha wee je kpọọ onye ọcha Tosin Shaw si the man ya ka ha jere n'ọka wee kpọta ya the man wee bịa wee nenecha ya si na this port adịgo 9th century AD after ka amụcha Christ ka the port bido wee dịba n'ime anyị ha wee discover ya a na-ajụzi this port ọnọkata dị n'ime anyị enwee na-asị in olden days na ọ na-abịa igwe obodo nwụọ adịghị n'ihe enyi a na-arụrụ ya chamber alụsịa the chamber eburu oche igwe megịnị donye na ya buru igwe m donye dị ya weluzie ngwongwo ahụ igwe ji wee bi ndụ n'ụwa megịnị so all from theirs ha wee setụrụ dị ya ebe a ka anọzie asụzie ka ha megịnị ka ha gwuo well ha mụrụ because ndị a etogonu na many years before ndị agbara ọfụ wepụtazie wee fụzi ife na-emeni all from there ka esi wee nweta this bronze gịnị pot. Mana the popular narrative out there will not stand sure if I discover this bronze pot. Man, case you come back and all these 3 people go from Mbahana Egu. Ihe be ha ka ọ bụ mmadụ ite akịta atu anụ ọkịta be m egwupụta dị tin na be m so be mmadụ ite aka egwupụtara dị tin na be ha ifefe na-alụ bụ na ha chọrọ ka ha gwuo well all ebọla ka ha kpọrọ from ha nwee na-egwu dị well ha na-enwetazi ife dị n'ime anyị ha nwe amara ife ọ bụ ha wee jezie onye ọcha Tosin Shaw ọ ya abịazi Tosin Shaw abịazi nenebe ya nenechazie wee sị na bronze pot yes and no go 9th century AD n'ime anyị ife ewekiri ewee notice so that means now if I na do wrong and they discover there all these 3 people not Tosin Shaw actually ka akpọrọ ya si abịa na-eme ihe a ha mara ife ọ bụ ọnọdụ ka ntụ ahasa ya mara ife ọ bụ okay it's just like ntụ esi agwa ya na Mungo Park discovered the Riverina. My Riverina had been there for a very long time. A very long time. Okay. So, Tosin Shaw na akpọ ya. See, I am going to fear for you. That follow go there. As on your shop. Yes. For that matter. Yes. Oh, ya go in letters here. We call her. He said in the bronze pot. Okay. Even at the bronze pot, I don't know any banya. I don't know na London mission. Okay. Cabo. Calo. Ụmụ ihe dị iche iche esela ese ma ndị akpụla ọ dịcha n'ime ebe a ị na-anya ihe a na-akpọkwa nke a bụ mbarị ka afa kpọrọ ya nke a si from Rivers State nke a bụ nwoke chiri echichi n'afọ opi nke a bụ mkpọkịtị dans ịmanụ maka mkpọkịtị ụmụ nze nke a yaka ka ha kpọrọ ya nke a bụ onye na-akụ alụ nke a bụ ndị na-agba mgba nke a bụ o jiri owu wee kpa gịnị ebe a na-akụ ya nke a bụ onye nya ete na-eje ka okwu akwụ n'anya ebe a all these things bụ ike esi nke a bụ nze and nọnọ ya otu akafa na-adị mgbe ochie n'anya n'ife ife dị ihe a na-akpọ iwu oje na mmụọ walking in the spirit kedu ebe ọ na-adị n'ala nsọ na shrine ebe ihe a na-adị mana oje na mmụọ nke anyị nwere na-abụ onye Chineke then nke a slave trade dịka ha si wee kọwa na mgbe ochie na a na-ele mmadụ ele ọ bụrụ na amụọ nwa na ezinụlọ ọ bụrụ na onye isi o tolite na-eme isi ike ewere eme gịnị lepụ ya pụọ na geeti lepụ ya werezie ego eletere n'isi wee mee gịnị asị ka e wee zụọ ndị ma ife nke a bụ ogene ọ bronze ka eji wee kpụ nke a bụ dish bronze dish nke a bụ ekwu eme ka akpọrọ ya nke a bụ papa na mama otu akafa na-adị mgbe ochie ị na-anya papa na mama bụ ndị rijiri afọ ha nwere ego mana ife kọrọ ha n'ahụ bụ gịnị akwa gba ha akwa adụrụ nke a bụ onye na-ekpe ekpere nke a bụ onye na-eti mkpụkpọ is shouting okuko nwa na-eti mkpụkpọ nke a regata ndị na-esi n'ụgbọ na-eje n'ofe ọzọ nke a pottery session anyị nwe pottery session nke a bụ double mat n'anya ebe a all the beautiful pots anyị na-aga wee rute ebe a wee fụ ite ego ka ite ego ba nke ndị mgbe ochie ebe a ka papa anyị na mama anyị na-abụ ha zụcha afịa mgbe ochie
welu ego aha ta play coins wunye eba je gwu a na megini because of ndochi mana kita aye nwogo gini banks na anya eba nka fridge ndị mgbe ochie dịka akọwalụ ite mmiri ọ fridge ka ọ bụ ikute mmiri dị na ya ọ na-ajụ ibi na ọ ka gini fridge mma ka pot ụmụ pot masịrị mma enwe nke a bụ ite ike ritual pot ọ ya akpọrọ ya kedu ife eji eme asị na ịchọ ịmalụ mmọnwụ chọrọ ịmalụ achọrọ m ịchọ ime onwe gị na shet na mmọnwụ iburu mmanya ibu ịgbanye n'ime pot a mmanya aba n'ime pot ọ bụrụ na ụmụ onye tiri poison na nke because enwere ike ndị chọrọ ịmalụ mmọnwụ adị ebe 3 4 5 ị gaghị ama oke ma nwa nsọ ụdị mmanya ba n'ime pot a o neutralize the poison ọ gaghị adịsị power ị na-aṅụ gịnị ị na-aṅụta arụ isi ike then nke a bụ ijele mmanwụ ijele nke a bụ Chinelo dịka esi wee kọwa na Chinelo bụ nwaanyị mara mma a beautiful woman with long neck and that is wrinkles ga-adị ya na gịnị n'onu na ọ mara mma with black ya nke a bụ ego eriri mgbe ochie ego eriri eri mgbe gịnị mgbe ochie anyị nwere ego ayọrọ ebe a calories anyị nwere manila this is manila ego igwe nke a bụ mkpụrụ ego Nigerian coins nke a bụ ibiri coins nke a bụ Biafran currency nke a bụ 50 kobo aka mma mgbe eriri nke a 50 kobo nke a bụ ewu fresh water o jesigo mmiri na-emego na mgbe ochie etu akafa na-abịa nke a bụ a colonial soldier this one is a colonial soldier nke a kpọrọ ya ọnwụ elu dịka nwaanyị nọ na mwute ejikwa ya aka akụkọ ifo nke a bụ ihe akpọrọ ya conspiracy nke a bụ artist nke a kpọrọ conspiracy nke a bụ Okonkwo Fountains Fall Apart dịka esi wee kọwa efe Okonkwo ọ na-enwe ezigbo iwe a na-ajụ ya kedu ife bụ ihe nsogbu bụ sị na ndị ọcha bịa n'ala Igbo mebisi omenala ndị Igbo sị na things fall apart. Then nke a bụ gịnị onye ngwọrọ nke a bụ wee zuo oke nke a bụ wee zuo oke ị na-anya ebe a from one wood ka artist tụchara ya wee kpọọ ya gịnị wee zuo oke ị na-anya ifu na ụwa dị ezu oke ma ndị ogologo ma ndị mkpụmkpụ ma ndị yes ụwa dị ezu oke ọgaranya bala ọgaranya mana ije na biya efu na ude ajụrụ nwe ike ọ bụ na ọ mụtara nwa ifukwana ndị chịkọsị nwa n'aka nri na aka ekpe ifu na ife a ga-enye ha emeghe gịnị adụrụ then nke a bụ onye na-apị ụdị nke a bụ onye tetela ụlọ ụtụtụ na-ese gịnị ụtere ọ na-estreti onwe nke a bụ ife ụkọ scarcity ka a kpọrọ ya n'olu oyibo ife ụkọ scarcity nke a mother and child ụkọ nwa ọ dị ime is mother and child then nke a bụ efere wooden plate ha ji wee na-eri nri mgbe ochie dịka m kọwara bụ nothing like efere plate adụ all this wooden ka anyị ji eme gị eji eri nri na-ekwe nke ụmụntakịrị na-ekwe nke gịnị ngazi ka ji eri nri okay I think you're good.